nwaanyị nka jide ego bụ nwaanyị. Nwaanyị ka m jide ego bụ nwoke. Kedu iji wee kwuo ka ọ ka tichiftara ya petere gị ya sara gị? Ịmakwa nke a nọ. Ịnụ nwaanyị ka gị jide ego. The love amandi there. Like any them can many options. Ndewo. Biko, ị kwenyere n'ịlụ nwaanyị ka gị jide ego ka ọ bụ nwaanyị ịka jide ego? Kedu uche gị? Manu nwaanyị ka m jide ego, I mean, manu nwaanyị ka m jide ego, you water. So because you get the kind spirit where they follow girls, you get. You know nwaanyị ka gị jide ego. The way she go to follow you day. Okay, when get kind of pride in Igbo. Okay, when Paco. Okay. And that respect Amandi there. You get? Yeah, cause okay feeling I he get me and he get me and okay me you where. You understand, ba? So you know why Kagi Jidego. The love Amandi there. Like that thing you need. That yeah each on your family. Amandi there at all. Cause I name ye di anuche. Ye ga di anuche bo. Highest awesome nawa. I go my papa house. You get? Makana me. O manje di be da oga gawa be nkia. And to some girls ga acho ki ko afu ibodi na bigi ki aga acho ki bia biri with sawa. You get? Cause makana enwego be nke ha. She feels like she can control you anytime she wants. You get? So manu why come jidego. Adi madala. Ndewo. Ndewo. Biko ị ga-ahọrọ nwoke ka gị jide ego ka ọ bụ nwoke ị ka jide ego? Kedu nke ị ga-ahọ? Nke ka m jide ego. Kedu ihe mere o ji bụrụ nke ka gị jide ego? Maka na ọ na-adị mma nwoke jide ego so that ọ na-support gị in some certain things, and the respect is better on akama. Like nwaanyị na respect nwoke ka jide ego more than nke nwaanyị. Yes. Are you serious? Mana eche m na otu Igbo nwaanyị na ị ga-ahọrọ gị nwaanyị ka jide ego karịa nwoke ka inwe ike na-akpanye ya na-abụ na-emi etu masịrị gị. Mba, ọ dịrọ mma na m. Ọ dịrọ mma na m. Ọ dị mma, daalụ. Ị ga-ahọrọ ịlụ nwaanyị ka gị jide ego ka ọ bụ nwaanyị ịka jide ego? Kedu nke bụ uche gị? I will not actually go for the one that has money more than me. Bombastic side eye. If I should marry someone that has money more than me, in many homes, I don't think it's good because sometimes the lady will like to have power over you, based on controlling you, and that it's better you marry a normal girl. Even say not a rich girl or a poor person, but let this person be normal. I also as a guy, you also has the money. Don't allow your lady to be the one to take care of everything in your family or has more income. There is no good, so you can bring in sauce, seafood and everything. The girl no respect. Okay. No respect at all. So I prefer, if I'm a guy, I go for normal ladies. I don't say rich or rich. Just let it be a center. Let it just be a center, so that I can have my own rights. Though normal girls, some girls, no matter anything, such will come. It's not good marry someone that has money more than you. It's good you marry somebody that is normal. You have the money to provide. The best might be doing the minor things, but you have the head of the family. So that's my own advice. Thank you. Ndewo. Biko, ị ga-ahọrọ ịlụ nwaanyị ka gị jide ego ka nwaanyị ka jide ego? Nwaanyị ka jide ego, ka ngeji na nwaanyị ka m jide ego. Kedu ihe mere o ji bụrụ nwaanyị ka jide ego? Ị na-agwa ya okwu na-ege ntị na akwata. Ọ bụrụ ịmana owo ndị ọ ga-abụ now like ha reason like ha jide obere ego na na-eme na-enidro m nwoke enidro m ndoro onwe ya na akwatago. Like enidro m ka we many options. Ka mbụ option ya. Ya bụ ihe ọ bụla ịgwa ya mee ọ na-ekwe n'isi na-eme ozugbo. Ọ na-eme ya. Ebe bụ the joy na. Azike we am getting eru. Ọ bụ onye nke ọ ga-abịa ịnọrọ kpa gị na-abụ jiri gị na-ebi ọbụla masịrị. Okay. Ọ dị mma na nwa daalụ. Ndewo. Biko ị ga-ahọrọ ịlụ nwoke ka gị jide ego ka ọ bụ nwoke ịka jide ego? M ga-ahọrọ ịlụ nwoke ka m jide ego. Kedu ihe mere iji kwuo otu a? M ga-ahọrọ nwoke ka m jide ego maka na nkwanye ugwu m ga-aka na-akwanyelu ya ugwu maka njikali ya jide ego o nwere onye m ga-eji a wee kpọrọ.
ya bụ ị ga na-eme otu ọbụla masịrị gị ọ nakata icheftara ya petere gị ya sara gị ịmakwa nke ahụ na because that is a form of normal na provide for the family for everything so m ga-anụ ya akọ ka m jide ego mana anyị jidekwa ịkwọ money owelọkwa ngwadala nna ndewo ị ga-alụ nwaanyị ka gị jide ego ka ọ bụ nwaanyị ka jide ego kedu nke ị ga-eme m ga-alụ nwaanyị nka jide ego maka gịnị mere o ji bụrụ nwaanyị ka jide ego nwaanyị nka jide ego bụ nwaanyị ka m jide ego bụ nwoke kedu iji wee kwuo ka nwaanyị nka jide ego m ga na-apa ya apa ihe ọbụla ọ chọrọ m ga-enye ya o nweghị ihe ọbụla ọ ga-ayọ m na-ama nye ya ọ ga na-eri ego m ahụ n'obi ọṅụ mana nwaanyị ka m jide ego ihe ndị a m ga-emeli ya ọ na-afịa ahụ bụ fefu nwaanyị ji ka nwoke jide ego na-akwa elu nwoke ugwu ọ dị mma mana echekwa m na ị ga-ahọrọ nwaanyị ka jide ego karịa nwoke ka jide ego nsị gị na m ga-ahọrọ nwaanyị ka jide ego ị ga-akpọ m ihe ndị ọcha na-akpọ gold digger ihe ndị bekee kpọ gold digger ya na ịbụ gold digger ka ị na-atụ abụrọ m gold digger ọ dị mma ngwa daalụ ndewo i mere nke ọma